ụtọ nne bụ ihe o nne amaka nne bara uru o onye ga-emere m o nne amaka nne dị ụtọ ayama mami mo nne bụ nne nne bụ ife onye nwere ihe ka nne nnaba gị enyela m gịnị bụ ihe ka nne m naba gị enyela m mama amaka nne dị ụtọ ya mma nne dị ụtọ nne amaka ezi nne nne dị mma nne bara ure n'ụna n'olumaye nne dị mma ayama mama ezi mama ayama mama ezi mama ayama nne mama